Na mgbe ochie, mgbe Chineke kere eluigwe kee ụwa gbọtọrọ mma, atụrụ gbagbara n'elu ụwa, oke ifufe na-efekwa n'elu mmiri. Chineke bịa sị ka ife dịrị ya dịrị. Chineke bịa vụọ aka ife dị mma. Chineke bịa ka ekwu ife na atụle. Ya okuo ife ọhụ ụbọchị kwuokwa atụle ọhụ abalị. Chi na vụọ ya ọbọkwa izu mbụ. Chineke bịa sị ka efere mgbabichi dịrị n'etiti mmiri ọhụ ka onwe ike kewa mmiri olu na ibe ya. Ya ọ dịrị aga ọzọ kwuo ya. Chineke mee efere ọhụ ya okewa mmiri nke dị n'elu na nke dị n'ala. Chineke bịa kụọ efere a igwe. Chi voo ya. Chineke na-abịa sị ka mmiri dị n'okpuru ala wekọta na nsusu olu ka alịkọrọ ọkọpụta. Ya na dịrị aga. Chineke bịa vụọ ebe ọhụ mmiri tara ya okuo ya alị. Ya bịa kwuokwa nsusu ọhụ mmiri juru osimiri. Chineke bịa vụọ aga ọzọ dị mma. Chi voo ya ọgbọ izu nke atọ.